ndị Anambra ugboro ole ka m kpọrọ unu agwara m unu na ọbụla omenala ka unu na-eme na alụla ana ka unu na-alụ ekwuru m ya ọbụla omenala ka unu na-eme alụla ana ka unu na-alụ si unu na-eti mmọnwụ kịta ọkwụ na-apịakpọgo ya anya ebula ozu onye ọzọ dịka ebukwu nkụ megodi imagine na ọ gị ka apịara ife apịala nwatakịrị ya kedu ka obi ga-esi dị gị ma ọ bụ na nwanne gị nwoke ka apịara ihe apịara ya kedu ka obi ga-esi dị gị nwa batara ka ọ gbaa krismas be nna ya ka ọ gbaa krismas gbaa n'uhie ọ naghachikwa obodo oyibo ebe o si ọkwụ na-apịakpọ ya anya ka ọ hapụ idu ka osi m n'ọnụ apụta were anya gị na vida ka ị mara ma ọ bụrụ ka obi a ga-adị gị mma ọmọ nka na-eme ọkwụ na-ewele gị anya unu nene ya eziokwu a na-eme omenala obodo dị iche iche na-eme omenala dịka omenala befasi wee dị mana ọkwa ịfụrụ nke a abụla omenala alụla ana isi na ọwụ omenala si mekwe gị ife emere nwatakịrị ya ọ bụrụ na eme gị obi gị adịghị mma ya dị gị isi na ọ dị gị mma ya dịrịkwa chi gị mma akọndemụrụ m nke ha nke a abụla omenala nke a bụ alụla ana tụsa vida ka mara ma gọvanọ of Anambra steeti a ga-afụ ya maka ọfụ ya ka o tinye okwu ọnụ ebe igwe obodo achọrọ itinye ya ọnụ PG achọrọ itinye ya ọnụ ka ndị ọnụ ruru n'okwu tizie ya ọnụ ya gazienu